ya jụrụ soke akụkọ ụwa n'uju n'ilebanye anya na mbọ a na-agba ịkwalite ọnọdụ ọrụ ugbo na Anambra steeti na ịhụ na nri gbakara arụ ya na ịbanata oke mmefu ego na-emefu ibubata irimeri dị iche iche. International Fund for Agricultural Development IFAD na gọọmenti etiti ala anya bụ Nigeria amalitego ilebanye anya na mmemme dịgasị n'aka atụmatụ akpọrọ Value Chain Development Program na Anambra steeti. Gọọmenti etiti IFAD VCDP mere ka amata nke oge ha bịara kpọtụrụ kọmishọna okwu ọrụ ugbo dị n'aka na Anambra steeti Dr. Faustin Ejiofọ n'Ọka. Chibuzobidike pụtara anyị akụkọ. Dịka onye ndu ha ahụ si wee kọwaa bụ ọkammụta Jones Lemchi, ya bụ ihe nreba anya a na-eme bụ ihe dị mkpa iji wee tụlee etu esi wee nweta agamniru na ya bụ Value Chain Development Program. Ọkammụta Lemchi gwara ya bụ kọmishọna na ha ga-ebido ịga n'ime obodo iji wee hụ etu esi wee tinye ya bụ ihe n'ọrụ. Na nzaghachi ya, Dọkịnta Ejiofọ, onye kenere nhọrọ nke FG-IFAD VCDP na steeti a, kwuru na nke a bụ nke dabara na mbọ gọọmenti steeti a na-agba iji wee hụ na ọrụ ugbo bụ nke na-aga n'iru. O kwukwara na gọọmenti soro udo bụ nke na-agbasi mbọ ike ịhụ na nkwado ahụ ndị IFAD na-enye bụ nke na-abatawanye nke ọma. Onye steeti program coordinator nke IFAD VCDP Maazị Nnamdi Agwụncha kwuru na ọ dị mkpa ime ya bụ nke oyibo kpọrọ mid-term review iji wee hụ na ọ ga-enyere aka iweta ezigbo nhọpụta n'ime akọmọrụ ugbo na steeti a. Ndị ahụ mere ya bụ njem bidoro ya bụ mid-term review nke afọ a na obodo Achala dị n'ime Ọka North, nke onye ọchịchị nchere oge Maazị Emmanuel Ucheeze na ndị ọrụ ugbo ndị ọzọ sokwa wee mee ya. Na nnabata ha, Maazị Ucheeze, onye anọchitere anya ya site n'aka onye dairektọ na ya bụ kansụl Maazị Linus Iwuchukwu, kenere ndị FG-IFAD VCDP maka ọrụ dị iche iche ha na-arụ iji wee nyere ndị mmadụ aka. Ya bụ ndị mechikwara njem ha ahụ, ebe Maazị Agwụncha nyere ọtụtụ ihe ndị ha nwetagoro site na njem ahụ ha mere.